Afam Flomino. Ebe I no kitab na nka mo go bodu makeri emu no se. We him na. O na sai Ghana. Papa mochi na je nne na ma be mora. Wa ya bezbo mmado. Wo yenso. So yen di marwa ya bu na dey meku yo so before gonya na ejo ka yo ga so hokwa o. Man go bido jowo ka ya ga na chire bu Jesus o ba bụ ndị mara juru ma o do yenso woman bụ ye guru go na enite ndị mmadụ ọ na-eye ihe ma ọ bụ na ịbịa yo yi o na ewekwu nwe because the woman the good to me and n'ime ihe niile anyị na-ekele Chineke because the woman ọ bụ na ọ bụ obere nwa ka ọ bụ and ọ bụkwa na ọwụ na that is all you get by before ọwụ na ọ bụkwa dị obere nwa because mother 90 something years all you get by ịmụta n'aka mma anyị na mmadụ na-enye ndị mmadụ ị ga-abụ ezigbo mmadụ ị ga na-eme ihe dịka okwu ị ga-abụ onye na-ewu obi ebere n'ebe mmadụ ibe ụlọ ị ga-abụ onye na-emere mmadụ ihe this woman na-emere mmadụ ihe that is ihe ọ bụla ihe ọdị woman ọ bụ ana na nwere ọ dawo ya mmadụ ọ na-eme ka a na-enye good testimony n'ebe onye ahụ nọ ekpere m bụ si ezinụlọ ya bụ na a ga-adụ anya ọmama second Chineke ga-emere ha provide ha ya n'ebe mama nọ ọ ga-enyekwa ogologo n'ala isi apere ụzọ n'ebe ụzọ dị n'ebe ọ ga-egbochiri ọnọdụ mmiri nke ochie ma gbubere ha ọdawa isi ekpere m n'ebe ndị ukwu n'ebe nọ na ndị ọbụla ji ụkwụ ha bịa ebe a ga-ejikwa ụkwụ ha were na enwe onye ọbụla ga-ewe azident onye ọbụla a ga-akọ akụkọ ọjọọ n'isi ya ime otu mama anyị ga-abụ ihe a ga-eji wee ihe testimony hapụ m onye na beta na anụmụ bụ ọsọ aha m bụ Mrs. Ifeanyabụ ihe dị n'ụbọchị taa na-eyiwe oyi izu ọ bụ oyi izu nwaanyị bụ ihe mmadụ onye a na-eyi n'ụbọchị taa ihe ndị mara esi nsa nkwụgharị bụ na ọ bụ oyi udo mama anyị bụ oyi udo mama anyị adakị mkpasa mama anyị na-ejiwanye ọhụma ọ bụ ebe emere anyị ji ụmụnne niile ji ji ebe dị iche iche ha ji bịa n'ụbọchị taa ka bịa n'ọzọ maka na mama anyị mgbe ọ bụ ya o so zụpụta anyị mgbe anyị dị obere mama anyị adakị mkpasa ndị ọ bụ onye nke Chineke since o kpebiri jewe ụka mama anyị aghaghị ya n'azụ mama anyị so n'ihe kpeitere okwukwe anyị ọ bụ nwaanyị nke okwukwe ọ bụdokwa m ụsọ n'akụkụ na ana m ebekwa na ọha fọrọ anyị mmanụ nchetakwa ụdị ọsọ ọ gbara na ebe ọ na-eje obodo m mma na ọ bụ onye a na-eyi n'ime Chineke ụmụ Chineke dị iche iche n'ebe dị iche iche ga-abịa maka ọ bụ onye amaara otu ihe m mụtara n'aka ya bụ mama anyị bụ onye na-enyere nwanne ya ka mgbe ọ hụrụ nwanne ya nọ na mkpa ebe ọ bụla nwanne ya nọ na ọ ga na-ajụ asị ndị ka ọnọdụ oyi ọhụrụ cheta ọ ga na-ajụ onye ọma ọ ga-emekwa ka ya kwuo na ya ọ bụrụ ihe o ji n'aka ọ ga-eji akwado onye ọma ma ọ bụ ọtụtara onye ọma ekpere m na-ekpe bụ ka Chineke letere ezinụlọ jikwa ezinụlọ ya ka Chineke mee ka ọgbaghara ghara mpụta ka Chineke dọkwara ụmụ ya niile ya onwe Chineke na-eto ha na-eche ha ọkachasị n'oge anyị nọ na ya nọ ma afụwo Chineke bụọrọ ha nne bụọrọ ha nna bụọrọ ha nwanne nọnyere na masị ndị enyi ndị nnọrọ na ihe mere kpata ana m asị ka Chineke gọzie onye ọbụla Chineke kwụghachi onye ọbụla mana ọma mbụ n'ọnwụ ọ ga-abụ na amara mgbe ọ na-akwụghachi onye ọma ọ ga-abụ dịka na mgbagba nkwụ nwaanyị na ọ bụ nkụfụtewa na ọ bụ na a na-emepe ụlọ
ọ dị n'iche ha n'otu n'otu n'aha Jizọs. Aha m bụ Mrs. Ifeanyị. Very Reverend Timothy Aneke, anyị nọ na mbara ejibe Aneke obodo Eguma. Ọ mama anyị ka anyị bịara ịkwanyere ogwu ikpeazụ n'ihi na ọ hafụrụ anyị wee na bụ Elda Nneoma Amaoge obodo. N'ime ka anyị jide mmadụ isii ọ mụrụ ọmụa bụ the last born. Ọmụa bụ the last born mama mụrụ, and ọ mama m ka ọ bụ. And ọ mmemme ịkwanyere ikwu ikpeazụ na anyị kenere Chineke n'ogologo ndụ o nyere ya wee gọzikwe ụmụaka na ụmụ ya o ji wee gọzie ya. Ọ bụ ezigbo mmadụ, ọ bụrụ anyị ezigbo mmadụ. Ọ zụlitere anyị n'ịtụ egwu Chineke, bịakwa enweghị onye dịka isi wee hụ na be anyị dị na main road, enweghị onye ga-epiete n'ụlọ ọ na-agaghị agbagharị chọọ ihe ọ ga-eri, especially onye shi very far wee bịa. Ọ ga-agbagharịrị mee ngwa ngwa hụ na onye ọmadị n'ikpe ya before ọ nawa. Ọ bụ ezigbo mmadụ. To the whole community, ndị niile maara na-ekwu na ọ bụ ezigbo mmadụ, ọ bụ ha naanị anyị. Ana m eru uju n'okwu akụkụ na m agaghị ahụ ya ọzọ n'ụwa, mana ana m ekenekwe Chineke na onye Chineke chere ya eruo 91 years na Chineke mere anyị amara pụrụ iche, wee na-asị ka Chineke nara mkpụrụ obi na ndokwa. Ekpere m bụ na udo Chineke ga-achị, n'ihi na mama anyị gbara mbọ ime ka anyị nọrọ n'udo na ọṅụ. N'udo na ọṅụ. Ekpere m bụ na ka mama anyị hapụrụ n'udo ahụ mama anyị tọrọ, ntọala udo ahụ mama anyị tọrọ n'ụlọ na ọ ga-adịgidekwa. Ndị enyi na ikwu na ibe ga-agbakọ. Ekpere m bụ na emechaa mmemme taa, na mgbe ha ga-na-achị n'aka Chineke ga-edu echikwe ha ebe ha si wee bịa n'udo na ọṅụ. Very Reverend Timothy Aneke. Aha m bụ Okonkwo Ngene. Ihe anyị nọ n'ụbọchị taa bụ mmemme maka mama m. Mbara ejibe Ngene obodo Eguma. Ịhụ ebe Amaoge obodo. Ya bụ echichi ụka ya. Ya bụ ezi nne. Nne dị ọra mma. Nne m oge bụ ihe ruru. Ana m ekpe ekpere Chukwu okike, ọ bụ a na-eke, ọ bụ a maara mgbe o ji edu ndị okenye. Otu o si duru mama anyị wee ogologo oge o yere oge nri o jewe. Ekpere m bụ na ọ ga-enye anyị oge karịa nke o yere. Obi dị m ọcha n'abeha na otu mama anyị si ụwa. Enweghị onye ghụtara ji ya, obi na-adị mma, mana enweghị onye ga-ama Chukwu ikpe, enweghị onye ga-ajụ ajụ. Ọ Chukwu wetara, Chukwu were, mana otu osi na-ede ọ bụ ewe anyị niile. Ekpere m bụ ogologo ndụ na ahụ nsisi ike, na ihe eji adị ndụ na anaghị adị ndụ nkịtị. Otu a mama anyị oge nke ruru ojewe erukwa ebe ahụ, ihe ọbụla bụ ihe ịsụ ahụ ma ọ bụ ihe ịtụ n'ọnụ na-eme anyị ejegidere anyị ụzọ. Ya anyị amamihe na Chineke, na ha na Chineke na-achịgbu izu ha chigba ya anyị ogologo ndụ. Ekpere mụ na ikwu m na ibe m agbata obi Chukwu okike, otu nsi arịọ ndụ n'ebe Chukwu nọ ka ndị arịọ n'ebe ndị agbata obi m na ikwu na ibe m. Ewa m bụ Okonkwo Ngene. Mama anyị bụ ezi nne Amaoge obodo. Ọ mụrụ anyị dị 6.
ofu onye arapụgo ahọzie ise nwoke nọ n'ofu nwanyị. Mama anyị zụlitere anyị n'ịtụ egwu Chineke. Ọ dịghị onye anyị na-eri mperi n'ụzọ ọbụla, maka na onye ọbụla mewe nke na-abụrụ ya, ọ na-akpọ anyị na ya na-abụ anọkọ jiri okwu nke Chineke wee na-agba anyị ume, n'agbanyeghị na papa anyị nwụrụ n'oge. Mama anyị wee zụlite anyị n'iru n'ịtụ egwu nke Chineke, fọ anyị wee nwee ike wee like mụwa anyị wee gawa ugwu Hausa, Sokoto. Mụwa ka mmachika nọ, mama anyị abalị mme mama anyị ọfụma ọ m ka o ji wee gụọ nna ya Nne Nwaniwewo Ujam. Ọ bụ m ihe ọ na-akpọ m bụ papa, wee ruo mgbe ọnwụ chọrọ ịkpọrọ ya. Nwanne m nwoke Reverend wee bata, ọ sị na ọ ya alaikwanụ ka mụ na ya fụ, ka papa ya na papa ya wee fụ. Reverend na-agwa ya na ebe anyị bitere ezigbo aka na ọ ya ha afụ ugwe m nketa nke echi. Ọ sị na ọ chọrọ ịfụ m nketa nke echi. So oge a kpọrọ m na fon na-agwa m na mama anyị chọkwa m ịhụ m, si ya ọ dị possible na mụ na ya ekwu okwu kịta. So Reverend na-akọwa na ya wa hapụgo village nawazịa Owerri ebe ọ na-arụ ọrụ dịka onye ozi nke Chineke. So ihe ọzọ m na-anụzi bụ mama anyị nọkwa unconscious. After some hours ọ kpọchara Reverend na ọ chọrọ ịhụ ma ka nke na-asị echechi ka egwuregwu ihe ọzọ anyị na-anụ bụ mama ya agwọ. So oge m nọ deten mụ na onwe m o mere m mụwa ewetaghị onwe m for almost 1 week. Maka gịnị? Ọ ruo na almost 2 years mụ na ya na-afụrụ anya. So ọ rutere m nke ukwuu. Anyị ya ekene n'ụzọ ọbụla, anyị na-ekene Chineke bụ onye kpọrọ ya okwu a, maka na ọ maara karịa anyị. Ekpere anyị n'ebe ọ nọ bụ na Chineke ga-edobe ya n'ebe izu ike ogologo ndụ ya niile, ogologo ọnọdụ ya niile n'eluigwe. Maka na asị m kọwaa Mike ji maka na ọ bụ onye udo ka ọ bụ onye na-agbasa udo, na-eme ka anyị na mmadụ ibe ya na-adị n'udo mgbe ọbụla. Ịchọọ iweta ọgba aghara, ọ na-akọshọn gị n'oge sị gị site n'ụzọ apụta n'ụzọ agha ka inyere ya na gị aka bọị n'oyibo ozibe gị ozi ọma. So ana m asị ka Chineke nara mkpụrụ obi ya na ndokwa n'aha Jizọs.
ọbụla si na di ka anyị ga-ekele anyị na-ekele gị na ọ masịrị gị na ụlọ nwanyị ga-adị ndụ ruo arọ one ọ dị taa. Anyị na-asịrị ebe nke ọtụtụ ọbụla na-ekele n'aha Jizọs. Anyị na-akwere ukwu ikpeazụ nna anyị na-ayọ oge ka nyere anyị amara n'ike anyị ozu a otu anyị kwesịrị n'aha Jizọs. Na-asị ka nara mkpụrụ obi na ndụkwa ka ọ na n'udo n'aha Jizọs. A na-asị maka na o biri ezigbo ndụ gosi anyị ịfụnanya. Ihe niile a ga-egbo gbasara ozu a ga-agasịrịrị were n'aha Jizọs. Anyị na-asị ọbụlagoro nsogbu ọbụla nke dị n'ebe ndị ada anyị nọ taa anyị na-enye mama anyị na nsogbu ha ga-ana n'aha Jizọs. Enimozu a ga-ebutere anyị ọganihu n'udo n'aha Jizọs. Ọ ga-akwara anyị ụzọ n'ebe ụzọ na-adọrọ n'aha Jizọs. Otu a ka ọ ga-adị si n'afa nke Nna na nke Ọkpara na nke Mmụọ Nsọ. Na n'udo. Thank you very much, the family. Because we are about to start. People, the family, in the program, I even came. They had to see me and I'm okay. Yesterday, Kajama Mama Yankee Bazo, Omo Mama, Mama, and Omonda, the immediate family. Ondena, no Mama, Indian or the Ziha, Robot Chita, Biko, your time starts now. Woman, I'm going to let the family people go around. Open a family, go round. When I got music, and you also, when we get their home, money.
anyị ama oge ha nọ ya ọ bụrụ na ndị mụrụ ya erutebeghị anyị ji ohere a na-akpọ friends and well wishers of this family friends and well wishers of this family bụ ndị chọrọ ịhụ mama anyị anya ikpeazụ kịta bụ ohere dịrị ha ime nke a friends and well wishers ma ndị ọgọ ndị lụrụ ya nwaanyị ma ndị ọ lụrụ nwaanyị ma obodo niile onye ọbụla chọrọ ịhụ mama anyị anya nke ikpeazụ nke a bụ ohere dịrị ya ime nke a hallelujah ma ndị obodo ma ndị ụmụ ma ndị ikwu ma ndị enyi onye ọbụla chọrọ ịhụ mama anyị anya nke ikpeazụ nke a bụ ohere dịrị ya ime nke a Lord, I give you my life. I give you my ndị emeghị na-aga na ndị ọzọ nwike Tule ọnwụ Jizọs n'elobe. Tule ọnwụ Jizọs n'elobe. Tule ọnwụ Jizọs n'elobe. Ọ nwere ọnwụ n'ime ihe mụ na gị. Tule ọnwụ Jizọs n'elobe. Tule ọnwụ Jizọs n'elobe. Tule ọnwụ Jizọs n'elobe. Ọ nwere ọnwụ dịka ndị a na-aga eji m ohere a na-akpọ ndị Methodist dị n'ebe a ọ bụrụ na anyị chọrọ ịhụ mama anyị anya biko ka anyị take the procession down. The Methodist Church will recognize your presence for the procession. If you are willing to take the procession, we recognize you now. God bless you. With the hand and message for the members of Christ Ascension Church, the Google District, here present. Another name, Olo Tura Ayaki Aso, heavily led by our Bishop's wife, Mrs. Prophetess Rachel. He can lead all the women and every other members of Christ Ascension. And the God of Ayaki Aso. All the members of Christ Ascension Church, whether ordained or not ordained, go and see her for the work of time. Giwa Chineke, onye mụrụ ọzọ, gị onye ke Chineke, alaghachị n'azụ. Giwa Chineke, onye mụrụ ọzọ, gị onye ke Chineke, alaghachị n'azụ. Imeso, alaghachikwa n'azụ. That is the end point of everything that is living. Even after man, you know to tell what to watch. If you're waiting to see that, you are from somebody. With the Christ Ascension Church and Agacha Coach Mohira, now going to Nyosi Chineke. All the ministers of God here present, whether Ascension,
other praise, we other ministers, all the ministers of God, and Jehovah, Biko, anyị na-akpọ onye mepere anya akpati a ka ọ bịa mechie. Bilie ọtọ, anyị chọrọ ịmalite this service officially. Soro m ka isi Chineke. Ihe mere dị mma o. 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 Chere m ihe mere dị mma o. Chọọ m ihe mere dị mma o. Eze m ihe mere dị mma o. Tadị ihe mere dị mma o. Chọọ m ihe mere dị mma o. Eze m ihe mere dị mma o. Chọọ m ihe mere dị mma o. Eze m ihe mere dị mma o. Jehova m ihe mere dị mma o. Ihe mere dị mma o. Ihe mere dị mma o. Can you open up your mouth wherever you are and begin to appreciate God? Thank God for this privilege, for gathering all of us here. Ịdabanyere anụ anụ mama anyị ugwu nke ikpeazụ. Anyị kelee Chineke n'ihi ọ si n'ime ọnọdụ niile anyị na-ekele. Ọ masịrị Chineke na ọ ga-akpọrọ oru ya nwaanyị. Anyị si Chineke ya nara ekele. Onye duru ndị chere ma ọ chụọ na ije bulata anụ arụ a wee tụọ ha n'udo wee bulata ha maka na ọ bụ ọtụtụ ndị gawara njem a mana ha nwere a sad story to tell. Mana Chineke mere ka their journey bụrụ a successful one. Can you open up your mouth and begin to appreciate God? Iji na-ekele Chineke gbọdata ihu ọma ya in this vicinity. Si Chineke ihe niile anyị ga-eme in this burial ground. Jehova ya bịa were ọnọdụ. Agaghị enwe akụkọ ọjọọ ọbụla within this time of this burial and after this burial. Na Jehova ewere ọnọdụ ihe niile ga-aga dịka o si bụrụ ntụziaka nke ahụ Chineke. Keep praying. Anyị ekpere n'aha Jesus Christ. Dịka na-ekweme, dịka Reverend na Chukwu Idera.
ekele gị n'ihe ọma i mere. Anyị ekele gị n'ihe nke gaji ime. Anyị ekele gị ihe ị na-eme ugbu a. Chineke mara mma ịdụkọtakwara anyị ebe ọzọ ji obi kwanyere ụmụ nwaanyị obi pụtara nso. Anyị ekele gị chinyere anyị ndụ chichimere anyị. Anyị abịago ji ọma n'ụbọchị taa esi batabịa buru ụzọ gbaa azụ ihe ọbụla anyị ga-eme n'ụbọchị taa. Mmụọ nsọ bata chi anyị si n'aha Jizọs. Eguzogidere m mmụọ na ga-ebilite imegide mgbakọ ụbọchị taa. Ike ọchịchị dị otu a, ike ajọ mmadụ otu a, ike ajọ mmadụ dị otu a, ọkụ Chineke mmadụ ihe n'aha Jizọs. Anyị gbakọtara ebe a maka ịkwanyere mmadụ dị pụtamazụ. Anyị ekwukwe ya ọzọ gbakọta ọzọ ebe a ga-abụ maka ọnwụ. Jụọ maka ọ dị otu a n'aha Jizọs. Ndị okwu ndị ụka na-abịa jụọ dịka ha na anyị ga-aga n'udo. Amara ebe jụrụ ọba ụba, ha na ọbụ ihe dị mgbe elu. N'aha Jizọs Kraịst ibe nza m. Ekele nke onye nwa. Nke ụtụtụ a, dịka anyị na-akpọlite uru nke Chineke bụ onye na-agụrụ anyị our lesson. Please pick up the Bible and follow him as a read. Chineke gọzie gị n'aha Jizọs. Hallelujah. Onye gọziri sị na anyị nwere ihe ngụpụta anyị ụtụtụ a site n'akwụkwọ nsọ n'akwụkwọ Ilu isi mbụ amaokwu nke 12 ruo na nke 29. Ọ na-asị otu a: amawo ihe na-eti mkpu n'ezi, na ama niile ka ọ na-eme ka olu ya isi ebe niile a na-atụ mkpu ka ọ na-akpọ onye ndị na-enweghị uche mee onye mgbe onye ga-abụ enweghị uche n'anya mee onye mgbe ka ụmụ ndị na-akwa emu ka chọsi gbara onwe unu ike ịkwa emu mee onye mgbe ka ndị nzuzu ga-akọwa ihe omimi asị laghachinu n'ebe ahụ kụbara lee mụ ga-ewepụrụ unu n'ọnwụ. Mụ ga-eme ka unu mara okwu n'ihi na akpọwo m oku unu wee jụ isite m aka m ma ọ dịghị onye isi. Unu wee wezuga unu ọdụ m nyere unu achọghịkwa ịba ụbanye. 26. Mụ onwe m gwa na nhụju anya unu ma agaghị ka ha nọ ka Chineke gọzie ihe ngụpụta n'aha Jizọs. Hallelujah. Ka Chineke gọzie anyị niile n'aha Jesus Christ. At this juncture, anyị chọrọ itake the funeral oration from the family. Please, onye ọbụla the family said for that. Ya bịa were igwe na-ekwu okwu a. Mogobodo, a cheerful and peaceful woman, she was caring and often for other people burden. Mama separated herself from every woman, Christ Jesus, in our village. She belongs to the prayer group and elders prayer group in the church until the husband was deep in traditional worship during the early stage of her life. So she did not give up until men of God, including her own son, very Reverend Timothy Aneke, prayed for her before she finally gave up. Mama, you fought the good fight of faith. We hope to see you on the glorious morning. Amen. Mama, may your gentle soul rest in peace. Amen. Adieu, Mama. Adieu, Amoke Chiku. Adieu, Wansi Obodo. Adieu, Mama Sunday.
Adu Nneoma Nwaniwewo. She was survived by 4 sons, 1 daughter, 4 daughter-in-laws, 23 grandchildren, and 5 great-grandchildren. May God bless you. Hallelujah. Chineke gọzie anyị niile n'aha Jesus Christ. Biko amaghị m nwere onye sitere na ezinụlọ ebe a mụrụ mama anyị nwere ihe o nwere ike ikwu maka ada ha nwanyị. Actually, I am named after my grandfather who gave birth to her. I expected for the purpose of those who cannot understand our vernacular, let me speak English. I'll be mixing it together. She was a passionate woman, particularly when it concerns her faith, and she was also caring. At some point, I had an issue with my children. Despite the fact that she took part with them, but she still come and call me. Papa, she fondly called me Papa, owing to the fact that I was named after her father. This is what I want to do. I would express our death pains me so much, because I have a personal relationship with her. Probably because of the fact that I was named after her father. And prior to the time she passed on, during combat, she often sent something to me where I reside. Mama was a woman that praised the Lord. While I was in school, each time I come home, she prays for me. And I believed in her prayer. Mama counsels everyone onto productivity to the best of my exposure and knowledge. Mama loved her children. She visited us when we were in Sokoto, and she takes care of her children. The one thing I noted about her that strikes me is Mama Burumaya, Mama Bukuruaya, Makana, Ejiakamgana, and Munavera. We have over an email like a child. Mama la Hekewa, ever in the no way, Nayakayo, Oyankin, and over never mamma. Oh, room name, Umaka, Maya or Sokoton, Java, Ojogo Yankin, Ojogo Yankin. Yega, who Parasna, no Rumaka, Naya, and dog boy, Berodi, when I go Uko Chuku, not a Hana, upon Oma, Amara, the Palogo logo, and a bushberry bene, a book I show you one, and the movie goes. Magana, Oyamana, the Papa, the Hora, Emana, Egg, the Bere Oriato, Mama Beji Mother. Every all the young woman, Nadishi. Natapa, on our Toparaka, and a wedding kill, Melbourne King. I don't know where to do or also without any to go in the Melbourne, when number when I do always woman who went through the Anna a day before war. Natana, the Huna. Orobia, which is Bago, Ukano, Bogebe, before Naruno, whatever, Guamshuna, over Bubega, Reka. The man national is Shubukan, Natamakana, Ogumbane. That is now Unwatankeha. And I felt because of the Ottoman wedding, there are possibilities. Alright, there are possibilities. So she was a very lovely woman and she's a caring woman. And they have Motani now.
ojishiri since ochie ojishiri ike ụfọdụ n'ime abụ jidekwa Chineke emechakwa anawa azụ ojishikwa ike tupu wee too Chineke. Ekelere m Chineke maka obere drama mere kịta na drama bịa ahụ drama ụmụ nwaanyị mere n'azụ ebe a Ascension Church agaghị anyị kọwa banyere ọsọ okwukwe nke mama anyị. Praise God. Onye ọbụla nọ n'ime Chineke ebe akwa akwụrụ. Onye ọbụla nọ n'ime Jizọs ebe akwa akwụrụ. Praise God. Ana m ekele Chineke. Anyị nta na-eselebrate ọwụ mama anyị. Mama anyị bụ nwaanyị okwukwe. Ndị anụge o siri akwa akwụ ọmazi n'agbanyeghị ụwa niile nwere mama anyị ọ naghị azụ ọ bụ n'ebe ọ kwụrụ. Mama anyị bụ ịga amaoge obodo bụ na-anyị ukwu na Christ Ascension Church ụmụ akwụkwọ. O so ntọrọ ntọ a na-enye kemgbe ọ nyere nwaanyị ahụ ya ị na-agụkọ ya na-agụ Baịbụl maka na ihe na-ebi Baịbụl ọ n'izu ụkwụ ya ọ bụrụ na iso ụzọ ụkwụ anyị ya ọ ga-adọ nke na-agụ Baịbụl omume niile niile iji ọkpa niile ọ bụ ọdụ ụzọ. Anyị na-asọpụrụ ya na Ascension Church ụmụ akwụkwọ. Enweghị pastọ niile bịara be anyị na-anụ akwụkwọ ọ na-achị amaoge ọkanọkwa ọ tọrọ echi ntọ na chọọchị anyị ọ tọkwara echi ntọ na bejie ya aga mgbe anyị gbara ọsọ iweta eti anyị mama anyị so n'ihe ya ejide mba o soro ihe kwadoro anyị maka na e nwere ihe anyị kwuru papa anyị bụ onye isi chọọchị anyị ihe a ji chọọ inweta chọọchị anyị inweta steeti pụta aka egbugubere na ụfọdụ n'ime anyị ga n'aka o so kwupụtachi papa anyị gahụ ya n'aka ya fụ njiji ọgwetezi ama eji ụmụ anyị gen ihe meghị ike iji ekwe tie ọtụ maka anyị ji ọgwụ eji ọtụ mama anyị si aga ahụ ya na ọ bụrụ na ihe ha dị steeti ihe ga-echekwachi ọzọ dị ọzọ jiri ọ bụ ya bụ papa ya pọsụ n'igbo ya anyị wee nke anyị. Praise God. Abịa ka anyị natara anyị papa anyị mama anyị na-enyere anyị aka ọ bịa na ekpere ọ na-anya abalị ịrụ ọrụ ọ na-anya ọ bịakwa ihe nweta ndụmọdụ ọ na-enye ndụmọdụ ọ bụrụ na isoro nzukọ mama anyị a ị ga-amụta ihe n'ime ya a sị na ọ bụ ọrụ mmadụ ga-echeta anyị na-echeta ọrụ ọma mama anyị rere na Ascension Church ụmụ akwụkwọ ada ka Chineke nọ ka ọ tụkwara Chineke ọ tụkwara ntọala ebe ji ya mee ka ụmụ ya ka nyesi ya na ajụkwa ndị be ji ya na ndị ọ mụtara mara Chineke ama anyịkwa ndị ezinụlọ ya jikọ ha dechikwa ihe ahụ ike ndị nka na-eche eyi obodo kacha eyo gbara mama ya gbajiri ezigbodo nda mgbobi ha tụkwara ihe ahụ o ji ọkụ ọgwụ ọ na-ezinụlọ anyị dịgidekwe. Praise God. Anyị na ha anụ ụdị ahụ a na-agbara mama anyị abụ oge n'ebe a mụrụ ya ọ bụ ezigbo mmadụ n'ebe a lụrụ ya ọ bụ ezigbo mmadụ n'ebe ọ na-ekpere Chineke ọ bụ ezigbo mmadụ. Amaghị m ụdị ahụ a ga-agba n'ụbọchị nke gị. Haleluya. Were ohere a Chineke danyere gị hazie onwe gị nke ọma. Biko anyị na-akpọbata the choir of Christ Ascension Church ụmụ ọkwọ ka ha nye anyị the presentation. One
Lord, thank you and God bless you. People, hola, people, beyond the Babylon, we need a program in Chinata, the page to page. We don't take Babylon, that is go to him. Now, the faith, the fa, do, two, 1, 2, go. Now, the faith, the fa, do, two, he have food, Rumana, The hour has come.
Holy Spirit, come and have your way, come and have your way. Sanctify our ears and our hearts. As your word will go forth, let it not come with the enticing words of man's wisdom, but let it come in the demonstration of the power of the Holy Ghost. Jehovah, every hand of soul, melt and come into heart of flesh. In the name of Jesus Christ. Holy Spirit, come and have your way. In Jesus' name we have prayed. I want to appreciate God for everybody present here. I want to thank God for the privilege. It is just grace. I give honor to whom honor is due. I want to thank our Father that has seated here. I want to say you are blessed in the name of Jesus. Without wasting much of our time, I want to quickly go to where I will take my text in 1 John chapter 5, verse 11 and 12. And it says there, this is the testimony that God has given us eternal life, and that this life is in the Son. Whoever has the Son has this life, but whoever does not have the Son does not have life. Evil. Hallelujah. John chapter 5, verse 11 to 12. Also 12. Ama ahụ bụ nke a na Chineke nyere anyị ndụ ebighị ebi. Ndụ ahụ dị n'ime ọkpara ya. 12. Onye nwere ọkpara ahụ nwere ndụ ahụ. Onye na-enweghị ọkpara ahụ enweghị ndụ ahụ. Nke a bụ ozi ọma ị ga-anụ n'ụbọchị ahụ a sị na abịara ịkọ ọmụma anyị n'ala dịka mkpụrụ. Nke a bụ ozi ọma ị ga-anụ. Eleghị anya mama ya enweghị ohere ịgbado ozi ọma mana ọ na-agba gị taa. Na ohere dịrị gị iso na ndị nwere. Ohere dịrị gị iso na ọ bụrụ na ịgbacha ọsọ a nwanne m. Iguzo n'ihu Chineke gịnị ka ọ ga-asị gị? Amen. A sị m na okwu Chineke agaghị okwu Chukwu agaghị eto ogologo. Achọrọ m ka a gwara akụkọ a chịkọtara gị ya ka anyị kpee ekpere. E nwere ofu onye ori a na-achọ achọ. E nwere ofu onye ori a na-achọ achọ. Ndị uwe ojii jidere ya. Mana nwa okorobịa ahụ karịpụrụ ọsọ. Ka ọ nọ na-agba ọsọ ahụ, ọ maghị na ndị uwe ojii na-achị ya. O ruo otu ụbọchị, ndị uwe ojii nọ na-agara onwe ha ọhụ ha. Ebe ọ na-eme ka ọ gbaa ọsọ chere na ọ bụ ya ka ha na-achụ ka ọ gbafee okporo ụzọ na-ega anya ọfụma. Ọ bụrụ na ọ gbafere moto gara igbu ya mana ofu nwoke dọghachiri ya azụ si ya ị na-agbafe okporo ụzọ ụbọchị ọzọ n'ezi anya nke ọma ka o kelee nwa okorobịa ahụ. O teghị aka ndị uwe ojii jide ya kpụta ya n'ụlọ ikpe. Ka ọ bịara n'ụlọ ikpe ahụ wee hụ na onye bụ onye ọkaikpe bụ nwoke ahụ zọpụtara ya ụbọchị ọ na-achọ ka ọ gbafee okporo ụzọ. Ọ dọghachiri ya azụ o wee ṅụrụ ya wee jekwuru ya sị ya nna anyị ndị onye ahụ ọsị ya mba ya na ndị a na-ahụ n'ụlọ ya bụ Igbo ebe ndị bụ ọwa bụ onye Igbo. Ọsị ya na ọ bụ ya bụ nwoke ahụ ọzọ pụtara n'ụbọchị ọ na-achọ ka ọ gbafee okporo ụzọ na-eleghị anya n'azụ ọ dọghachi ya azụ. Dị mmadụ wee sị ya ewu onye ahụ ga-esi ya ewu ọ bụrụ nwa n'ụbọchị ahụ ya bụ onye nzọpụta gị mana taa ya bụ onye ikpe gị. Ajụjụ ka gịnị ka Jizọs ga-abụrụ gị taa? Ọ ga-abụrụ onye nzọpụta taa? Ọ ga-abụrụ onye ikpe ụbọchị ikpeazụ? Zoro na ọka ikpe ebe. Chineke gị wịja chọta ya chọọ Chineke gị ugbu a oge gị chọọ Chineke gị mgbe ị ga-achọta ya mata n'oge na-abịa mgbe ị ga-achọ ị ga-ahụ chọọ Chineke gị chọọ Chineke gị chọọ ya ugbu a oge gị ezi nwokorobịa gị chọọ Chineke gị mgbe ị ga-achọta ya mata n'oge na-abịa mgbe ị ga-achọ ị ga-ahụ chọọ Chineke gị chọọ Chineke gị chọọ ya ugbu a oge gị ezi nwokorobịa gị chọọ Chineke gị mgbe ị ga-achọta the Right Reverend Emmanuel Ujam.
Brother Chikotara Nidera and Konkuchuku. Ige Kobi. That's how I know. Jesus of Gabriel of Tata. So that don't wait still on my blue of Karakabiha. I know who's snake. I thought I had on our bay. Thinking in the chair, I need to do my good work singing for my time. Who baby daughter is Jesus. There's no not going to be, and my brother come out, and then you work at the moment. Never no one. I remember when you went. Jesus speak of me. I don't know what I remember. What I can while I'm money go into the time. Me, you all the time. But Jesus, over the top and in me. Yes, I know what Jesus of me, and me, boy, and baby. Where's Jesus? He can't go. Remember, Adam, but I remember. Sacham, they have now spoken to Kachana, and we are all beginning. Thinking that America, and my own state, we are GK in the book, care of Madagari, Raibu, Gandotagari, and I get no good state in Kajan Gerito. He gets no power to carry out the Minaha Jesus. Jesus, I call you. You know what I can on. Where we put in my healing mayor, but it's no Nakaka again, where I can't go. I have spoken my cancer probe in the Naruka, as of Taduhaka, Naha Jesus. When I like to come up massive go up Nani. Well, I cannot have a target, go over the Cheraho and do back. Kai will open a very edge and I go. Ah, what's here? Naha Jesus. Only walking kids who was there. They would tell one. The people could be in Andrea. And in fact, I am traveling to go here and let it just pass. Now, Jesus Christ, we are. Hallelujah. People enter of the cinema we put around behind the tree and take care of the offering. They can never know what do. The best. Ego, never family, look around me. Ego, yeah, I usually will take care of the offering. Amen. Amen. I want N'aha Jesus Christ. Anyị ekele gị n'oge a Chineke maka mmeso ọma gị site n'okwu a nke gị onwe gị gwara anyị. Imeworo anyị amara anyị wee ghọọ ụmụ gị. Amakwara m Chineke maka na anyị bụ ụmụ gị. Na onyinye anyị ga-enye n'oge a ga-abụ onyinye Chineke nke gị onwe gị ga-anara nke ọma. I wee si otu a gọzie mmadụ dum ndị ga-enye onyinye a. Ekele dịrị gị maka na ịzawa ekpere anyị a. N'aha Jizọs Kraịst bụ onye nwe anyị.
Agida, Biko, let me take this announcement. Hallelujah. Biko, ihe ga-ya ruru kịta bụ ndị Christ Ascension Church ịbịa gbara ma egwu ikpeazụ. Lee usoro a ga-eji mee ya. Ndị ordained elders, ndị ya na ya tikọrọ mmanụ ga-ebute ụzọ. Ndị ọzọ niile wee so ha n'azụ bụ Christ Ascension Church. Biko, anyị agaghị ararụsi ụra, anyị na anyị hot praise. Ka anyị gbara mama anyị egwu. God bless you.
The Archbishop of Okigwe Omere Ezinola, the condolence prayer. Iko ndị ọzọ na-ebili ọtọ ka anyị ghara ezinola tinye n'aka Chineke. Cheta ọmụ gasịrị ihe esokwalite Oledi na
order of service. I could only see a pretty woman, a happy woman. My Obioma. Just look at her pictures, you just see the joy and happiness exuding from her heart. I hope no one will get one more joy on her. Who will step into her shoes and be a mother to this family. I don't know you. Now I can get a couple of me. And now Allah is in on that. Oh, I show what me and Kankola. The Hakor is a Korean wine. I Korean wine, the very home also. Where home my mind, oh, in which she honors on home is in on that. Many years to come. You are where home. No more. You believe it. And you know, my forever. You will take us to the I didn't hear more black and white is not like you and my forever. I'm not going to go. I got one and cousin. I got one room. Who not told you who not told you? Who not put your own and so on? Who could you have put in the I was getting no harm with Jesus Christ. I was saying that they know to go to. You want to go to my children. You need to do this and let my children. And I don't have a home of children can do it. Then you put the Raha Kenda and Opera and Timonso. Hallelujah. Jesus Christ. Amen. You will never want who is stop in the way here. You need to stop and you children. When another man, Acho Nicho Hira, we go up a total model of a total model. Running break by the point history in Zimola, where you they can die. And I get to lay people man to be there, where you can in on the Zimola. As in Trinity, I was here, Maha Jesus Christ. Mana, Anama, Onana, the Archbishop of our Cuban diocese. Hallelujah. Jamaica was in this summer. I am the Right Reverend BCE Ono Bishop of Onana Diocese. Everyone about who can learn Lucifer Christ. Alright. I'm making up and talk about the Right Reverend J.C. Oji, Bishop of Adebugu and Ogo and Agiri of Oneba, who is Trinity. Hallelujah. Imagine the Bishop of Nne Diocese. Sir. God bless you, sir. Amen. You are our song. Hallelujah. Hallelujah. I am a prophet of God, the Right Reverend Frederick C. Orota, the Bishop of Anglican Praise Peter and Praise. About the Archbishop of Zion, and she will have a priest needed with these dignitaries and the elders, and not the leader of God. She will see now Jesus Christ. We will have my own district superintendent. Only each is in the town, but we have a record Sunday platform. Amen. Hallelujah. And I'm going to talk about the Reverend Okechuku Oso. When you saw an army given God, say the chicken to Hallelujah. Amen. Hallelujah. Hallelujah. I wear various canopies. And the canopy agenda,
Way group questioning on air or groups, if I'm not mistaken. Therefore, because I pay attention. Or Huma Maluka canopy to Makana canopy there by I wear a canopy for the Ubunan Dogo. Odoka, a wearing the Ubunan Gargoro on your baby or wine. Mani I Mabuna, I wear a canopy in Dubuna Dogo. Jehovah, King of glory, that this grace will not hold your daughter. That on that day when the trumpet sound, that your daughter, this grace I bless you. In the name of the Father, and of the Son, and of the Holy Spirit. Few days, flow with trouble, full with trouble. He comfort like a flower and wither, flow like a shadow and continue not. In the midst of life, we are in death. Of whom may we seek succor, but of thee, O Lord, who for our sin are justly displaced. Yet, O Lord God, most holy, O Lord God, most holy, holy and most merciful Savior, deliver us into the bitter pains of eternal life. Thou knowest the day, thou knowest the secret of our heart. Hurt not the mercy ear in our prayer. Spare, O Lord, spare us, Lord, most holy, O God,
most mighty, O holy and merciful Savior, that thou what just eternal, suffer us not at our last hour, for our pains of death to fail from thee. First, thus to thus. In such and a certain hope of resurrection in the last day, in the life of thee who were to come, through our Lord Jesus Christ, as whose second coming is glorious majesty, to judge the world, the earth, and the sea, shall give up their dead, and the corruptible bodies of those who sleep in him shall be changed, and made like unto him a glorious body, according to the mighty working thereby he is able to subdue all the things unto himself. Chineke nkusu na nke ndị agha, ọ bụ naanị ikere n'igwe ka enu ụwa. Oge ruo na Jehova, mgbe anyị na-adụrụ nwanne nwanyị Jehova nkusu na nke ndị agha, ka ọ nọrọ ebe a na-eche ụzọpụ ike ga-ada. Mmụọ ọbụla, mmadụ ọbụla, ajọ mmụọ ọbụla nke ga-ebilite ịgba mgba imegide nwa ọrụ nwanyị, ma nke ga-eji agwụrụ nke nwanne nwanyị ịgba mgbe imegide ezinụlọ a. Chineke mara ma n'ụtụtụ a n'ehihie a ike dị otu a jụwa megide n'aha Jizọs Kraịst. Akpọ ngoku Jehova, mgbe obi ike ga-ada, imi a ga-ejide nwa ọrụ nwanyị, ọ ga-ebili n'ike n'egudo, ọ ga-eso Jizọs Kraịst go na mbere n'igwe. Ini agọzie m gị, arụ agọzie m gị, ịba n'aha nke Nna na nke Ọkpara ruo na nke Mmụọ Nsọ. Nwere ụmụ ya na-ekwe eri aja, enwe ndị chọrọ ikwe eri aja, ụmụaka enwe ndị na-awụ eri aja. The first one.
Yes. Change. That's what you want. Willingness. I cannot come and believe you. I cannot come and believe you. I cannot come and believe you. We need to do well. When you make us in a gasoline, I'm not to be mad. When you make you look at my car, I'm not to be do. When you make us in a gasoline, I'm not to be mad. When you make you look at my car, I'm not to be do. I cannot go yet, do ya? I cannot go and need to be true. When you have to go, never come. You want to never go to fire. You want to never get to Manoya. I cannot go to you, no, you know. We don't even know your son. You might have put the number. Over to the Ganua. Over to the Zedua. What's your Maganaga? I should have been with you really to try.
Good evening, my dear. I'm the chief Sunday in the JP. I know Benham. Ben the other day, Mugunan. Mama, you should make a powder. So I'm not people. I just say quite a good passion. So now that I eat Mama. Even Odu Mama. Obi the Mama. Obi the Shidomatanoa. When Mama now Quayura Ugu. Basically, Quayura. Obi the Mama or Hanose. She not good in future. Wait to buy Tanoa. You know, Mama, you made Mama buy you. So, what did the Mama? What did the Mama? I'm a damn Mama. You could live on. Mutaganaka Mamai in the modern only yai in the modern so I'm a Gahan. You could live on and the modern which will make home area Maria in This is valuable. Not that there are any Mama. I found the chief Sunday in JP.